on this social media. Most of these Alioma where they want create in Delta states. People don't understand, this Alioma creation. This Alioma creation. Otana, Amando, Mr. Unseka. They are creating this Alioma is for Delta people, not Ika people in those states. No. This Alioma is for the indigenous people in Delta states, like Asaba, the whole Ika, Okwale, the speaking Ika language. The Alioma language people. They are the ones that are creating this Alioma in Delta state, not in the Edo state. Because what I'm saying is, I'm so surprised the way in the back from Edo state, they borrow this Alioma issue on Facebook. When you see now, all of them, they create a backy page, all the other they join a car page, they join a car. Hey, backy, hey, listen, I don't hate you, I have no problem with you, but you are not part of Delta. You are not part of Alioma. You are in the Edo state. If you want to fight, go and fight your fight in the Edo state. Don't add yourself in Delta. You are not part of us. Alioma, you are not part of Alioma, you Egbake. You tell Luaga in the Edo state. Fight for your local government. You know, Abudu is your local government headquarters, right? Go there, fight for them. Do your thing, Abudu, in Oriomo. Stop disturbing us in Delta state. Stop disturbing us in the car people. We may be speaking the same language, fine, but similar, but does not mean Newoyeka. Just like now, I understand speaking Igbo, I speak Igbo small. Doesn't mean I'm the Igbo person. No. I be Kaman, I be Wanta boy, I know my village, I know my community. So Egbaki people, I beg, no una bandre. Una be Egbaki, una be those things, not the art una ma the John Wetton concerning car, not the car people. Ndị be anyị welonu malamu. Ọnwụ ife nchọpụwa na nke ikpeazụ a, ụfọdụ ndị na-asụkwa asụsụ anyị, mụma na-aza afọ anyị. Na-asịkwa ka imewa ji chọọ ikreti anyị ọma ka ifewe ji South East ga-eme. Mbịa chọpụwa na nke ikpeazụ na wabụkwa na ndị Igbo. Unu fu onye unu ekwu okwe, ifo ji maida sụa gbọncha isu asụsụ ịka. Bụ maka ifili n'obi ọlụ nọ na-agbọ. Wasi n'ọnụ agbọ so. Mana na onye binido. Nke osi anyị na onye Igba nke ka ọ bụ onye abụkwa na onye Igba nke. Kudili nsogbu bụzi nke. Unu fuka wesi ebuele anyị ọgbayala. Ndị biri na-achọ ibuele anyị nke bụ ọgbayala shinne n'okwe. Ifu waka wekwu out of sense, wekwu ka ndị nidi eku ume, wekwu ka ndị isi ike na-eku ume. Kaka mmadụ ga-esi pụ ha, ịbụ n'onye Igba nke, ịbụ n'onye Igbo. Maka na ịmala asụsụ ịka obele. Isuzi asụsụ ike afọ amaka na wa hapụghị welenye ya n'ime ani ndị Igbo n'obodo ndị Agbọ bịa hapụ ike elu ụlọ itiezie ife onyinyo memezi ife onyinyo na-etie na social media ka ya bụ ifefe sisa na achọzi ibughe confusion ọgbayala na-emezi ka ndị anya achọzi ka wawo ha ndị nidike emede research ndị nidi agụ akwụkwọ ndị nnawa na igwa nawa na ndị Igbo ka wa bụ ndị a bụ ndị na-achọzi bụ elenye ọgbayala n'ime ya bụ okwu na-emezi ka wa mai na wa bụ na ndị Igbo. Bikodo, ọ bụ na ịbụ onye Igba nke, ọ bụ na ịbụ onye Agbọ, ịbụ onye Ani Ọcha, ịbụ ndị ndokwa wasi ifu be niile wa chọọ iketie n'ime ani ọma nka si tata na onye Igbo ka ịbụ. Ani Igbo ka isi jene. Onwe that means ji migrate n'ime biri. Ani Igbo, ezigbo onye Igbo ka aka ka ịbụ. Ndị a ncha na-ebughele enye ọgbayala, Chukwu na-afụkwa unu o. Chukwu ga-emekwa unu ife o. Maka anyị achọ idozi anyị achọ ka ife dịla anyị ma unu ebughele enye ọgbayala. Eshi ndị Igba nke ji solu ndị biri nọdụ. Ka ifunu megeliwe, wataga afụfụ ụzọ, wataga afụfụ ọkụ. Unwe n'ifunu meliwe ma gọọmenti ma obodo unwe n'ifunu meliwe. Kita wasizi na wacho ibulu munewe. Makobu nunu mewe ofuma wamakwama na wacho ibulu munewe. Anyị kwukwe maka umune anyị nọ na Benue State. The same thing they are talking about. Mune anyị ndị Igbo wekete n'ime Benue State. The same thing. Wasi na wacho use ezigbo n'ọgwụ. They will have to travel hours. Inwe ezigbo n'ọgwụ. They will have to travel. Ije obodo nidi asụ asụsụ Igbo n'ime Benue fu. Jege kudowe ka wejegu n'ọgwụ. I'm sure na welukwu ime befu by the time waju wa afawa chọọ ida afawa n'ime register n'ọgwụ. They will still mistreat them because na ọbụna ndị bewe ka wabụ. Onye ọbụna na-achọ ibu elenye ọgbayala n'ime Anioma steeti anyị arịọ ka anyị nwehe so that na anyị bụ ndị Igbo ga-ama ebe anyị nọ.
ka ndị Igbo ji nwayọọ na-anụa obodo wee, ka ndị Igbo ji nwayọọ na-anụa back to their roots. Onye ọbụla na-achọ ibu elenye ọgbayala ma agwụkwa na beyo ka ị achọ imebile enyi nke ị ga-emebikwe ka ị manye, because I don't see a reason why onye gbelu nọ ndị awọ jusi n'isi, onye tie ring light, onye si nwa kodu eset phone okume na kosula yi confusion. Ndị Bini kime unu ji dị nọ, kime ndụ unu ji dị nọ, eji na emife wee malụ unu, mana nke ikpeazụ a ifunu na-emezi unu abịa disgrace zi onwe unu n'online. Biko n'udo, hapụ unu ndị ani ọma aka, hapụ unu ndị mgbanke, hapụ unu ndị agbọ, hapụlụ unu anyị ndị ika, ndị Biri na ndị ika has no business. Biko donu, anyị abụ na nwene chachacha anyị relating. Ọ bụ n'idike so dem na YouTube m, biko solum n'ime YouTube m na nga na-etie ife ọbụla ife ọma gbasara ndị Igbo nga na-etie na YouTube m ma Facebook m, mana YouTube ka nka na-etie nwancha, ka nka na-etie ife onyinyo. Biko subscribe a ka ịgbate your notification bell oge ọbụla ntị ife gbasara ndị Igbo ị ga-abụ onye izizi ị ga-afụ anyị. Biko do, ọ bụ na so nke fụ oge ọbụla iji fụ a kesisa tụsisa ozi anyị kee comment engage ka ndị nwekwa YouTube malikwa na ife anyị bịa ga-emebe dị serious na ọ bụ n'egwu ka anyị bịa ga-egwu. Daalụ na ụmụnne m, ka Chukwu gọzili m ndị Igbo ka o mesienụ.